Good evening, everyone. I am Dr. Ogechi Eze, the SopranoDoctor, and today is Christmas Eve, the 24th of December. Behind me, I've got the historic Igbo market in Derby. There's a lot of Christmas shopping going on, and today, being Christmas Eve, I've decided to have a little chat about three very serious emergency conditions that could happen over the festive period. I'm talking about how we can recognize these conditions and what we should do as first aid and also prevention tips. This is just to educate us about how to take care of our health. And these three conditions are a stroke, a heart attack, and a pulmonary embolus. These conditions are important because they could be fatal, and most times their cause is usually, most times they are the same. So we do need to know how to recognize them and how we can prevent them from happening. And today I have with me the respected Dr. Anthonius Eze. He's a Commonwealth scholar and he is a doctor of immunology. I'll have him with me interpreting in Igbo because part of what I do is educating in Igbo language as an Igbo doctor that I am. So I just want to introduce to us Dr. Anthonius Eze. Hello, Dr. Anthonius. Hey, hi, folks. Please, can you say hello to my subscribers? Yeah, Yes. So I will be speaking in Igbo and he would in English and he will be interpreting in Igbo. So, what is a stroke? A stroke is a permanent neurological condition caused by damage to the nervous system. Ihe a na-akpọ ọya stroke bụ mmebi mgbe ụfọdụ akụkụ ahụ anyị nke na-enyere aka wee na-eme ka anyị nwee ike ịma ihe na-afụ anyị ụfụ mgbe ụfọdụ. Most times strokes are caused by whenever there is a blockage to blood flow to parts of the nervous system. This can be the brain or any other part of the central nervous system. Nyanwa bụ ọya a na-akpọ stroke. Ihe na-ebute ya na-abụ mgbe ụfọdụ mgbe ọ na-abụ na akụkụ ahụ anyị nke a na-akpọ akụkụ ụbụrụ ma ọ bụ ebe ndị ọzọ n'akụkụ ihe ndị na-enyere ụbụrụ mmadụ aka ịrụ ọrụ anaghị enweta nyanwa bụ ikuku ndụ nke a na-akpọ oxygen. Okay, so symptoms of stroke, and we need to know this. Usually there's a mnemonic or an abbreviation called FAST. F-A-S-T. F means face drooping. Like if you see my face now, you see people with stroke, their face goes like that. That's face. Nyawa bụ ihe ndị a na-enapụ anya were na-ama na ọ dị ka mmadụ enweta na nyawa bụ ọya stroke bụ ihe ndị nke izizi a na-akpọ face, ihu mmadụ. Mgbe ihu mmadụ bido ofu akụkụ ihu mmadụ wee bịa mee ka ọ danyere adanya ma kọtọ akọtọ, ọ dịghịzi ka o si dị na mbụ. A na-adị n'ebe anya na o nwekwa ike ịbụ nyanwa bụ ọya stroke bụ ihe na-abịa inye onye anwa nsogbu. Number 2, arms. If you tell them to lift their arms up and they cannot do it. N'otu mgbe ụfọdụ kwa ọ na-abụ ihe ibunye aka elu mgbe mmadụ nọkọtara ọ maghị ihe mere, mana dịka o si na-emegharị bụ aka na ụkwụ ya, o nweghịzi ike imegharị aka ya ma megharịa ụkwụ ya dịka o si emebu na mbụ na-enweghị nkọwa ọbụla ma ọ bụ ihe ọbụla o chepụtara kpatara nke a. Number 3, speech. Their speech becomes suddenly slurred. For example, I'm talking and they're like mgbe ụfọdụ kwa ọ na-abụ ihe ọzọ enwerekwara ike ịnepụrụ anya mgbe a na-asị na o nwekwara ike ịbụ ọya stroke a bụ ihe dịka na mmadụ na-ekwubu okwu ọfụma nọkọtazịa ikwupụta okwu a na-ahazi ahụ nke ukwuu nke bụ na o nweghịzikwa ike ikwupụta ihe mmadụ nwere ike ịghọta. Number 4, time.
time is of the essence. Once you notice this, call for an ambulance 999 or find an urgent way to take this person to the hospital. Mgbe ọbụla anyị chọpụtara ihe ịtọ ndị anyị kwuru, ọ na-adịkwa mkpa ka akpọọ ndị ọrụ gbanụ ndị a na-akpọ ndị ọrụ ambulance ndị na-ebuga mmadụ n'ụlọ ọgwụ ọsịsọ ka ha bịanyere aka ozugbo wee buga ya ebe ọkammụta dọkịta ga-afụ onye a iji wee nwee ike zọpụta ndụ. So we've gone through the 4 things: face, arms, speech, time, FAST. We must be fast. Anyị enebaga anya ma kwupụta ihe ịtọ dị mkpa na ịchọpụta mgbe mmadụ nwere stroke: iru, aka na ụkwụ, speech, ya na otu mmadụ si ekwu okwu. Mgbe ihe ịtọ ndị a gbanwere, ihe ọ pụtara bụ na a ga-eme ọsịsọ mee gbanụ ma bụrụ onye a wee gawa n'ụlọ ọgwụ. Okay, so what are the things that cause a stroke? Kedu ihe anyị ga-enebazi anya ugbu a? Ihe ọ bụ ya bụ ihe nwere ike ibute nyanwa bụ ọya stroke. Anything that can cause a blockage of blood supply to the brain. Ihe ọbụla nwere ike ibute ọya, ibute iwepụ ime ka ọbara bụ nke na-ebuga oxygen na ụbụrụ mmadụ wee nwee ghara imezi, nwere ike ibute nyanwa bụ ọya stroke. There are 2 types. You could have a blood clot forming and it blocks the blood vessel to the brain. Mgbe ụfọdụ ihe nwere ike ịkpata nke a na-abụ mgbe anọkọtara ọbara wee kpụkọọ na ebe ọbara na-esi agba, ihe ebe ọbara na-esi agba na-agagharị n'ahụ mmadụ wee nọchizie nyanwa bụ ọbara ụzọ ịgafe. The other thing is the blood vessel can spasm, and this can then cause a blockage to the blood vessel and impede blood flow to the brain. Mgbe ụfọdụ kwa nyanwa bụ ebe ọbara na-esi agba nwere ike kpọchie, mezie ka ọbara wee ghara inwezi ike ịgbafe dịka ọ na-esibu eme na mbụ, tachie. So the first type is called an embolic stroke because a blood clot or an embolus formed, and the second type is called an ischemic stroke because the blood vessel spasmed and became smaller. Nke izizi ka nwere ike ịkpọ ihe a na-akpọ embolus, maka na embolus stroke n'ihi na ọ bụ ọbara bụ ihe kpụkọrọ wee nọchie ọbara ndị ọzọ, ọbara ụzọ ịgafe. Nke abụọ ka a na-akpọ ischemic n'ihi na ọ bụ nyanwa bụ ebe ọbara si agafe bụ ihe nọkọtara wee tachie wee kpụkọọ jụ na ọbara agaghịzi agafe. So the risk factors for stroke include: number 1, high blood pressure. Ihe ndị nwere ike ibute stroke gụnyere nke izizi ọbara mgbali elu. Number 2, diabetes. Nke abụọ ọya shuga nke anyị na-akpọ diabetes. Number 3, smoking. Nke atọ ndị na-aṅụ ihe a na-aṅụ ihe anwụrụ a na-aṅụ nwekwara ike ịkpụtara mmadụ ihe nyanwa bụ ọya. Number 4, palpitations, irregular heartbeats. Nke anọ mgbe mkpụrụ obi mmadụ bido wee ghara na-akụzi ọsịsọ ma otu ọ na-esibu akụ na mbụ. Then number 5, you could also have raised cholesterol. Nke ise ihe ọzọ nwekwara ike ịkpọta ya bụ ihe a na-akpọ cholesterol, bụ ihe nwekwara ike ịbụ na o nwere ike gbago otu ọha karịa otu ahụ mmadụ si wee chọọ ya, o nwekwa ike iso wee bute nyanwa bụ ọya. Then any other lifestyle factors that can cause blood clots. Ihe ndị ọzọkwa mmadụ na-eme nwere ike ime ka ọbara na-agba n'ahụ ya wee ghara ịgbazi dịka o si agba wee kpụkọọ, nwekwara ike ibute nyanwa bụ ọya stroke. This include lack of exercise. Ihe ndị dị ka emeghị exercise bụ nke na-enyere ka ọbara aka ka ọ gazuo ahụ mmadụ, nwekwara ike ibute nyanwa bụ ọya stroke. Taking any medications that can thicken the blood like oral contraceptives. Ị na-aṅụ ọgwụ nke nwerekwara ike ime ka ọbara wee ghara ị na-agba zere ọbara wee bido wee na-adị tik dịka ihe nke ụmụ nwaanyị na-aṅụ iji wee zere afọ ime. Then steroid medications, long-term steroid medications. Mgbe ọzọkwa nke anyị na-aṅụkwa ọgwụ a na-akpọ steroid. Okay, so we've been able to go through
what a stroke is, the types of stroke, and causes of strokes. N'ime ihe onyonyo a anyị agago wee kwupụta ihe bụ stroke na ihe ndị na-akpata ya. Okay, so the purpose for this lesson was to have a talk about stroke, and the essence is whenever you notice the signs of stroke, please call for an ambulance or take this person urgently to the accident and emergency in a government certified hospital. Ya bụ ihe anyị ji maka ya wee na-ekwu ihe a bụ ka anyị mara ihe ndị anyị ga na-enepụrụ anya wee mara na ọ dịkwa ka mmadụ a na-achọ inwe stroke. Mgbe ọbụla anyị fụrụ ihe ndị a ka anyị mee ngwa ngwa emeghara ọdachi wee fụ na onye ahụ wee n'ụlọ ọgwụ ebe a ga-enebara ya anya na-enwe egbughị oge ọbụla. So thank you very much. In our next series, we'll be talking about heart attacks. Thank you. All right, I am Dr. Ogechi Eze, and I've got with me the highly respected Dr. Anthonius Anayo Chukwu Eze. Thank you so much. Thank you.